If you want to suffer onye Owerri, it is suffer onye Owerri. Ị ma ihe ga-agwa ya? Shi ya ihe meekwa ya ọnụ ha. Ndị Owerri no dey use ọnụ ha to play o. I'm telling you. Ndị Owerri ejila ejila ọnụ ha egwu egwu egwuregwu. So gị ihe onye Owerri shi, gị ihe onye Owerri shi ya ha emeekwa gị ọnụ ha. You have finished that person. Ịwala. Ebe ndị Owerri mechara gụọ egwu for them to make sure that enweghị ihe ga-eme ha ọnụ ha. The egwu goes, aha emekwa nnume Owerri, aha emekwa nnume Owerri, aha emekwa nnume Owerri n'ọnụ ha. Aha emekwa nnume Owerri, ee, aha emekwa nnume Owerri, aha emekwa nnume Owerri n'ọnụ ha. Enweghị gị ime n'ọnụ ha. Val Media Pinnacle Entertainment. Nderema. Ah, ah, ah. More fire. Fuka, fuka, fuka.